Nna anyị ukwu onye ngili ya nọ na ihe obere ajụjụ ọnụ a bụ Maazị Chris Nnamdi Ezekos Prof. Enwere obere ihe nkọwa m chọrọ ka ịkọwara ndị na-ege anyị ntị, ndị na-ekiri ihe onyonyo a, ma bifo ya gaa n'iru ọ ga-adị mma ka anyị ghọtagodo onye ị bụ. Maazị Prof nnọọ. Afọ m bụ Chief Nze Kamenusi Chukwuemeka, Ogbuehi Omenife na Egbu Ọma, dịka a na-agbara izu n'ule, Ọhamadike bụ ọzọ Ọhamadike. Afọ karịkwara afọ niile a ọ bụ echichi dị iche iche ka ọ bụ nke ndị isi wee nwetagasị afọ dị iche iche? Echichi dị iche iche ka ji nweta echi dị iche iche. So ichiri ọzọ chikwa ihe ndị ọzọ gasị. Na 2010 echi m ọzọ Ezere Ụmụazụ, ebe aka nchi dịka na-agbara izu n'ụlọ. January 11th, January 4, 2011, ndị nna m ochie nye m ọnọ na-egbu by His Royal Majesty Eze Okoye Anọgwomba, Ogbuehi the 7th of Egbu Ọma. Ya nwachiri m Ogbuehi Omenife. Okay, that is fine. Okay, ọ dị mma. Dịka Ọhamadike bụ afọ ọzọ. Afọ ọzọ. Okay, ngwa ka anyị bara nke ọzọ a, nke a mara ọzọ bụ ezigbote ihe echichi omenala Igbo. Ihe ga-akọwara ndị Igbo bụ ọzọ. By the way, a na-enwe nze nwe ọzọ, enwe dị iche na ha. Mba, ihe a akpụ ya bụ nze na ọzọ. Nze na ọzọ. Kwesịrị ịnọkọta ọnụ nze na ọzọ. Yes. Nze adịghị iche, ọzọ adịghị iche. So nze na ọzọ ka ebu eji kpọzi ya nze na ọzọ, ka ebu nze ka nke bụ ọzọ. Ihe eji kpọọ ya nze na ọzọ. Ọzọ bụ echichi. Nze bụ ihe na-esi ya bụ nze, ihe gere eze si. Ụfọdụ ihe gere eze. Maka iruo ebe ndị ọzọ ha na-akpọ ọzọ, ma ndị be anyị na-echichi ọzọ ti ihe nze na ọzọ. Nze na ọzọ. So nze ahụ ihe o minere literally bụ ize ihe ozize gasị, ihe a na-ezegasị n'ọzọ. So onye chiri ọzọ ọtụtụ ihe dị n'ọzọ ayi eze. So ibukọta ọnụ bụ onye chiri ọzọ, ya wee echichi ọzọ, uze dị sị na ya. Yes, aka na-ekpe nze na ọzọ. Na onye chiri ọzọ n'ala Igbo, ihe kwesịrị n'eze. A ma ebidogodi ihe gbasara ọzọ. Ọzọ bụ ihe eji mara Igbo. Maka iruo nga ndị nze nọ, ị ga-etu ha afa, ị ga-ekele ha, ihe ekele ha origin, ha ekweghị origio. Ikele ha ọzọ origin, ha azaghị origio. Ikele ha nkịta origin, ha azakwaghị origio. Iwesị ha mgbe anyị kelechara ha origin, ịbatabala n'ihe ere eme. Ma ị bịa jọs ndị eze dalụ n'o onwe atụpụ ndị Igbo ofeke amala isuzi. Mgbe anyị kpụ origin na-ewe jisie ihe eji mara Igbo nze na ọzọ. Ihe eji mara Igbo nze na ọzọ, onye chie orie, onye chie orie, ikwucha ha wejeza na ha aka. Gị n'aka a na-azụ aka ndị chiri ọzọ, azụ aka ọ bụ ọka anaghị atụ. Azụ aka ndị nze bụ ịtọ, ma ala ha na nke kpam. Ihe ndị nze na-abụ aka gị etu ka esi n'aka, weta aka gị etu a, weta aka etu otu, ịbụ ịtọ. Nwere ike ime sampụl na sampụl ya bụ ka mmewekwa gị ihe eji ezigbo gị ọbụla nna gị chụziri were aka eji chere were aka nkụziri gị ga-esi ebe nze na ọzọ. Nke a na-akụ a ka jikere nke. Mba, ndị eze alaghị akụ aka. Ndị na-akụzi nke.
ndị akụkọ bụ ndị eze ndị eze ya akụ aka ma dịka omenala Igbo siri dị nze ha akụ aka nze bara uru more than eze. No, I think nze kara buru omenala. I think eze more of ceremonial. Eze bụ ma ịchọ o nwere obodo ga na-ekwute okwu eze ọzọ ka ha ji ebi iji ọzọ ka mgbaga Anambra ọzọ kara buru omenala tara ọzọ ka bụrụ omenala tara. Okay, so na nke ịza nkazaki Igbo gwada ya n'afọ Igbo nke aha na nze Igbo nze chizu echizu bụ ịtọ. Okay, enwere nke bụ nke echizu echizu. Ọ bụ ndị echizu echizu. O nwere ndị tiri mmanya ọzọ. O nwere ndị tiri mmanya ọzọ metụ ụfọdụ ihe ma ha ebepụrụ emepụ ha kọmpliti ya. Not conference ha ezuzu echizu ka ihe oke ị na-aka ha nachara ọ nwere ka pọl iro nachara ọ kpọkwa bụ nke tinye okpu ya la ọ pọl ụzọ oyi. Okay, ngwa na nze na ọzọ ihe ha na-eze omenala Igbo ihe bụ uze ha oge mbụ before ụka wee bịa because ụka bịa atụsịa ụfọdụ omenala dị n'ọzọ ihe ọrụ mgbe ya bịa dọkọtasị ala asị onwe ndị chiri ọzọ ụka enwe ha ọzọ enwe ha afa ishi enwe ha ọzọ ụka ọ bụ ụka na-echibe ọzọ abacha ma akọrọ gị ihe eji dịka enwere ọzọ ụka. Ihe ndị nze na eze bụ mgbe egwuregwu okwu a ga-akọwara gị onye nze ala nọ n'ihe ya rụrụ arụ onye nze na-akwụla eziokwu onye nze ahịa ya nakọta pụta ifu nke ọ na-eri nri n'iro nye ṅụ mmanya n'iro ihe agụ ọfụla agụ onye nze o eji nwayọ ọ bụla agụ ahụ gụfere ofe nwee ka o si chọọ iri nri ọ baala nke ebe na-eri nri onye were okwu ya wepụ ya rie nri maka afọ ya ọ bụla nke ị nọ n'iro arafọ gị na-abụ nri aghara nri leghachita ka n'iro ile eme nze ahụ abuse. O nwere ike iwere take away. Yes. Oke ọ bụghị na nke ize nri ahụ iri nri na iro ahụ public abụọ na ọ maghara nri ndị ọzọ siri kama oge niile iri ya na bie o yeri nri dị privacy na privacy ọbụla location eje ebe ere ya na a na-akpọgbu ndị nze ụlọ emeghị niile emesi ọ bụrụ oge ele ebute ha nri enụ ka onye nwe ụlọ nwa ihe gasị ndị nze niile nọ ebe a bịata n'ụlọ ndị nze aba ụlọ ndị eze ahụ ameghị ha ala ahụ maọbụ iwu ji ha by omenala adịghị ala ahụ ha iri nri na public or as a kind of for them to protect their dignity or ka ha nwee ugwu ka ọ n'ọrụ arụ iri nri na public. Ọ bụghị arụ ọ ka onye ahụ kpanyere ọzọ ahụ ugwu maka iri nke ebe anyị na-eri nri gụgasị ofele ahụ ofe ejighị ahụ maọbụ nakọta eseghị ụtọ nke ịla arụsasị aka so ọ kwesịghị onye nze na ọzọ onye chiri ọzọ kwesịrị ịbụ onye a na-akwanyere nnukwute ugwu a na-asọpụrụ ya afọ ya ugbo ọbụla afọ ya kwesịrị ịkwanyere ezigbo ugwu. Okay, ya gaziere gị. Now apart from nke i kwuru enwere ihe ọzọ ndị nze na ọzọ na-eze ndị nze na ọzọ before ya echighị echichi ọzọ akịka mbụ na mụ abụ financial secretary ndị nze na ọzọ anyị ga-enye gị ibia weje mmanya ga-eskrim o nwere mmadụ ọla atọla ya n'ọrụ ụba ọzọ na ego ha daa 20 million echibe ha ọzọ as an example we shall come to that area. So ihe ndị a nze na eze bụ onye nze ọbụla bụ onye nze chizu echizu agaghị eme ihe rụrụ arụ like ibitọsị aka ịkpọgharị nwaanyị nwunye mmadụ jebe nwunye mmadụ nke ọzọ onye nze anaghị anyụ aga toilet n'ime ọhịa n'ukwu onye nze ahịa anyụ nsị n'ukwu arụ onye nze kwesịrị ịrụ ụlọ nke ya nwe obi onye nze
ego batara aka chọrọ inwe obi ya enwe obi. Mana onye ga-abata aka bibe mmadụ kwụsị ichi nze na ọzọ. Onye Ezigbo omenala Igbo. dịka ezigbo omenala Igbo, nze na ọzọ a na-eshi eshi, a na-eru ya eru, okokporo na-eshi ọzọ, nwoke okokporo bụ nwoke ji eji nwaanyị. Onye nze bikọzi mgbe anyị na-eshi ọzọ gị na nwunye gị ga-awụpụta, ọ nwunye gaa nke a na-akpọ lọlụ. Mgbe ya agba opi ọzọ gị na nwunye gị ya agba opi ọzọ, onye nze ga-eji nwaanyị. Onye nze ga-abụ mgbe gboo a ga-eji ịlụ ọba ji gị, a ya ama ọba ji gị ya afụ ụlọ gị, because mgbe e ga-eji kpube gị okpu n'azụ ụlọ be gị ka ya na kpube gị okpu elekpue okpuru ihu ụlọ. Mgbe a fere ọba ji gị ahụ, mgbe a gaghị ere ya kpube gị okpu, mana dịka ugbu a ya na-arụzi ji eji mgbe ọrụ megide ihe niile na-emerụ mgbe gị kpube okpu efela azụ ụlọ gị. Echetakwara m oso na idikwa onye nze ọ dịka n'ime ụlọ la biya palọ ya ka ala dị ebu ala mgbe gboo. Mgbe mbụ o nwere mgbe ozu n'ala Nsụkwụ, ihe na-ebe Nsụkwụ bụ ele eji akpati eli onye nze. O nwere ihe a na-arụ a na-akpọ ọrụ Nsụkwụ, ọ ya ka kọbọdụ onye nze ahụ ga-anọrọ, onye ejide efe ebi etu ojide mkparị ya taka onye si nọrọ wee lie. Mana ebe ọ dịzi mkpa ugbu a ọ kala emezizi bụ mba dịka ọzara ọhakpụ ala eme ugbu a. Nna m ochie Obi dị mma mbọsị ọ nwụrụ, ọ mụ rụrụ Nsụkwụ ejirili rụrụ ya bụ nwoke ibi a na-akpọ Raja. So ndị agha emezi ya ọ dịka ọ bụ ụka mebie nke ụka mebiri ọzọ be anyị entirely. Ụka mebiri ọzọ be anyị ma ọzọ jiri gasaa na-ekwutezi okwu ọzọ n'ala uri isi ọzọ asaghị ya abatala ụlọ ụka, ihe abụzi memba of ụlọ ụka. Ụmụzi oge onye meziri nsogbu enwezie ndị ọdịnala domineti ya esebe okwu agbaba akwụkwọ emechazi ewelebi anyị nke mmadụ dịka bishọp kretịrị kọmitii, nke mmadụ ka isi efu isi afọ mefule bụ secretary to the committee entire diocese. And one man from Awamama and former SNDB, Eze Nofekata, ndị a bụ ndị dị kọmitii, ndị head kọmitii were ebe anya n'ọzọ. Bishọp si ya chọpụta ma o nwere ihe arụ dị n'ọzọ eji nsi na ndị ụka onye chi ya batara ụlọ ụka, ewere ha gachazie wee chọpụta na onwe onye arụ dị de repọt wee nyefee bishọp lag. Bishọp ere mapụ ọzọ si ọbụla ga-achịba ọzọ. So mana ọzọ ịchị ọzọ na enwere ihe dị na ịgụ arụsị dị na ya mbọsị a ga-echibe mmadụ ọzọ. For example na ụdị mmemme ụdị ritual ụdị mmemme a na-eme ka ihe ndị ọgọ mmụọ, because o kwere nghọta na ndị ụka na-echi ọzọ na majority of ndị be anyị na-abụ ndị ụka so generally 99% ndị na-echi ọzọ bụkwa ndị ụka. Enwere ihe a na-eme na-emegide okwukwe ha mmemme ichi ọzọ ụmụ ya na-eme oge ahụ ụka ọfọ a na-ebunyere aka. Oge ahụ ụka ji abatachaba ọfụma tupu ị ga-echi ọzọ a ga-agụrụ gị izu ịtụnye mmanya nwere izu a ga-agụrụ gị, a ga-akpọ gị jee n'ihu ala ị ga-eji ịzọ ya mmanya ụkwụlụ ihu ala. Yes, ịzọ ya ụkwụlụ ihu arụsị ahụ elee gị otu ọnwa, ọ bụla ede ndụ ịmara izuru ezu. Oge testi na n'ihu ala bụ ka ihe ihe ọzọ na-asọ ma nwere nke imechara ma imere ala ihe mere sọrọ ya ọzọ ihe ala ya kwalifai gị echi ọzọ. Mgbe anyị ijere n'ihu ala ahụ ọ dịkwa riski eji ọjị na ọkụkọ ejie ada arụsị ala ka ya enyi ya mbụ so ụfọdụ ihe ndị ụka fụrụ mefula ego arụsị dị ya. Oge emechaziri ya, oge ahụ mgbe emechakwa ya ichichi ọzọ ahụ o nweziri ya ga-akpọ ịzụ ahịa ọzọ. Ihe ya eji ịzụ ahịa ahụ ihe ka a ga-akpọ gị pụọ ewerela tiri egwu
ga-agalie ahịa niile ya agachi ahịa ya gazi ụmụ ugboro ị ga-aga ahịa osikwa ebe a sụrụkwa egwu lọtaba gbakwa gị lọba ga-emezara abụzara ishuzu ole ishuzu bala oge ụka jiziri bịa fụ ụzọ onye ọbụla bụ onye ụka nwezie onye lekpere ahụ onye ọbụla mara nke dị mma na nke ya dị mma wee mezie ọzọ ị na-ewe na anyị na-emezie ụmụ ụfọdụ ihe jọsịrị njọ ewepụzirila ọzọ ụfọdụ ihe jọọ njọ ewepụrụ ọzọ bụ ya agazila ihu ala ị ga-eji ite otite ala ọ bụ ya na-akpọ ite otite ala ahụ bụ ị ga-eme izila asaa ọ bụghị nke ahụ ihe bụ ije ụmụ ihe bụ tala eji ala akwụ ala ya bụ otite ala ijekwara ihu arụsị anyị ga na-eme ga-emedeme izila asaa ihe niile bụ ihe ndị ewepụsịrị n'ọzọ wee kụzie eji echi ọzọ ahụ na Chukwu kere ụwa ka ihe niile dị n'ụwa ihe eji ekpu ego okpu bụ n'afa nna na nwa na mmụọ nsọ ka eji ekpu ego ala wee jizi ọfọ okpukpere nke Chukwu because ọ Chukwu nwe ọfọ ahụ mana ọ nwekwa obodo ndị nke kwesịrị ilemepe maka iji ọkịja omenala ha niile ya emekọchie because ịma ile anya efula diocese anyị nọ dị iche na diocese nke ha nọ based on ụka etu a ka anyị si mede nke I believe na nke ntụ aka a na-ejebu ụzọ gaa n'ihu arụsị ahụ ka a confirm ma ọ ga-etest godi investigate gị ka mara ma dịkwa qualified. I believe na ka nka mma ụka nwekwa advantage because nke ikpeazụ a o kwere m nghọta na most of ndị na-echi ọzọ na because of ihe trial adịghị n'ime majority echitara ya ọzọ ọ ndị kwesịrị iche a ndị echi ga-ekwesị ha nwere nwunye ejide nwa enwere ụka bụ ebere ka eji aka ụka ebere ka chukwu nke ụka na-eme ebere ịghọtago ọ bụla most of ndị na-echi ọzọ taa ọ bụla na-enye gụọ ha ihu arụsị first bụtọ gụọ ha ihu arụsị ndị a ga-azọbaịbị ya abịala nke ebe ị pụrụ okwu ugbu a ọ bụrụ na asị ka esi gara ala mbụ eji enwezi mmadụ na-ese maka ite otite ala ahụ n'izu bụ ebe nsogbu dị and ezie mmanya ụkwụ ihu ala Jizọs kwuo ala ahụ ụfọdụ ụzọ esiara ya apụta na-atụpụta onye ọbụla so ihe anyị mere bụ ka ihe meelere masị ka echigara lala mbụ mmadụ anyị afọ daalụ ịgbara ya nnọọ gbatụ anyị just briefly ihe nidiri iji wee chi ọzọ na nke be anya ka anyị were ndị na-awa ọchị ọzọ be anyị mkpu ọbụla nwere usoro ihe ha ji echi bifo ile ekwute ị na-echi ọzọ bifo ile ekwute ị na-echi ọzọ ị ga-ejebe onye isi ọjọọ ị ga-eji mmanya na ose na ọjị wee jee bịala ị ga-echi ọzọ ọrasị oke ọrịa gbazie oge ka ị ga-eje eghere gị ọzọ ihe ga-ere gị ọzọ iji eji otu ọkụkọ na otu bọtụl họt wee je ọtụka mbọsị ahụ ọsị anyị ebute akwụkwọ anyị wee n'ọbụ onye isi ọzọ wee rere gị ọzọ ihe dịla ọzọ ji ogbe ji ya dị 58 ọjị na ose ọjị etu ahụ mkpụrụ ose etu ahụ otu olu dị ya nke ya bụ nke ime ụlọ ọkwụla ahụ dị ya mmanya nkwụ elu na mgbọ na mmanya biya dị ya nke ya bụzi nke asị gị na ịla eme ihe dịla ụmara asọdụ ya bụ imechazi wee meta iwepụta obodo akụ anyị mebi ezi onye na-eso onye isi ọzọ nwere otu ọkụkọ onye isi ọzọ nwere ọkọrọ abụ otu okele otu nnukwu ị gaghị emechara ya ndị ahụ ndị obodo a na-akụ ụmụ ahụ asụ ụmụasụ na-ezukọ rie kesịrị ihe ọzọ ha a ga-ekpube gị okpu ị ga-ekpu okpu erekwuzie ehihie ị na-echizi dị mee n'ọzọ ịlapụzi ụmụ azụ
ndị ụmụ na-asụ ozie gị ọkwa bere ka anyị na-eme ele ichọzebe mmadụ erejezie kpụziere gị onye isi ọzọ tuzugbe ereziere gị ọzọ eziego gweta akụ dịlị ya ere gị mmanya dịlị ya ego dịlị ya ka bụzi ka ụmụba azụ niile jeneral ya iji ogweta akụ nnukwu ego ebe a ka nnukwu ego dị ego dịlị ya ụmụ ndị anyị mere ebere ụmụba anyị mere ebere ahụrụ abụ gara aga oge ha kwụ 300,000 mana ebelieli elu nke ndị ọzọ anọla nke ndị ụba ndị ọzọ anọchara 1 million naira na obodo akụ ọrụ ụba azụ debegodi nke ha 500 anyị ndị ala onwe ihe erichara anyị akụnye ala ebe dada ezike ihe ya ka ihe asịzi ụtụrụ ajị na-esokwala ego isi rice ndị isiri bụ ndị ziri okwu rice pụtara ihe nga ahụ eleme ihe ọzọ ga-ala ifu ụtụrụ ajị ka ya ihe nke ya esiri mbazi isi ofe dị iche mgbe emegide ihe ya emeruola mgbede gbafega azụ ụlọ ahụ onwe ntị na genishi onwe ihe na-eminisheti nwunye ojoro ebe abụghị gba ka ekpego okwu ekpozego okpu ebe ahụ ufele arụọla egbe ọnụnụole ego gị ruru esi gba 100 esi gba 50 esi gba 1000 na-egba esiziela azụ ụlọ ahụ ndị nze wee sụzie egwu asụzi osenjere oriji omego ọkpa ọdụ ụlọ amazi ọgụ ọdụ ala amaziri gị ọdụ ndị nze niile ayala amara gị ọdụ were apụta iro apụtazi iri edupu gị obodo falapụta gị obodo gị agba ha egbe ndị eze niile ala igbe ha gbara egbe onwe onye eze ya echiga azụ amifala agba egbe onye ọbụla richala ire rụchaa mmanya rụchaa afọ kwe akpị ya enu ha egbe daalụ n'anya okwu daalụ Ọhamadike lekwana ya afọ ya o chizuru echizu Ọhamadike ule kpefuru ka o si wee kọwa ya wute ezigbo experience nke abụghị ọzọ nke a na-akpa aka nke a bụ ọzọ chizuru echizu ma ife a na-arụ ọma omenala ofuma ofuma